dịka m kwuru ihe anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe pụrụ iche. Ọ bụrụ na ị rotara na afọ 2011 enwere mgbe ọ na-ede ebe niile, mgbe ọ na-ekwo ebe niile na Kanu Nwankwo bụ onye Okija. Na 2010 mgbe ya bụ ihe bidoro ka anyị gara n'obodo Okija, ya bụ ebe ya bụ ihe bidoro ka anyị gara wee gosi anyị ọtụtụ ihe dị iche iche. Nwa ka anyị gosi unu mkparịta ụbọ nke anyị na ndị ezinụlọ ebe ekwuru na Kanu Nwankwo na ụmụnne ya ga na-achịta azụ, ka anyị gosi unu ebe ahụ. Mana tupu anyị aga na nke ahụ, iji malite ya bụ akụkọ bụ na dịka akụkọ kọrọ na otu nwoke si Okija wee pụọ, ihe anyị na-amaghazi dịka a na-eme ekweremekwe, ndị nke a na-akọ nka, ndị nke a na-akọ nka. Ụfọdụ kwuru na atọrọ ya atọrọ dịka mgbe ahụ anyị na-atọrọ mmadụ, ụfọdụ kwuo na ọ gara ọrụ oyibo. Mana eziokwu dị n'ime ya bụ ofu ihe anyị ga-ejide aka bụ na ya bụ nwa amadi, ụfọdụ na-ekwu Okonkwo, ụfọdụ na-ekwu Okeke, mana ya bụ nwa amadi si Okija wee hụta onwe ya na Arochukwu bende local government. Etu o si gawazie na etu o si mụbaa na etu o si mee ihe niile bụzi akụkọ dịrị ụbọchị ọzọ. Mana ka anyị gaa n'ihu ka anyị wetara unu ihe gbasara mkparịta ụbụbụ nke anyị na ndị ezinụlọ a na-eme na ọ ga na-achịte n'ime ya mgbe ha na-ene anya ya bụ mmemme ha na-akwado ime. Nwoke anyị na ha nọrọ ya nọ. Nkwado ahụ anyị na-eme bụ nnukwu nkwado pụrụ iche nke na ndị ụmụ Ezike n'ime ụmụ Ezewuru m ụmụ Ọfọ Okija wee tinyere Okija gba gburugburu. Nkwado anyị na-eme bụ nnukwu nkwado pụrụ iche nke na ọha na eze mba dị iche iche ga-abịa wee were anya ha fụ ihe obi aṅụrị nke Chineke na-arụrụ anyị. Obi bụ m sọ Polina n'ihi na mbụ ka ọ dịrị etu a ka ụmụ Israel si wee jegide wee ruo mgbe ha ruru na ekwe ha na nkwa. Mgbe nwanne anyị nwoke ọ hapụrụ anyị mgbe anyị dị n'obere, amụbedagharị mgbe ahụ, mana anyị maara oge ọ bịara, oge anyị dị na nwa nna ha bụ Nwankwo bịara. Mgbe ahụ nwanne anyị nwoke nke bụ ọkpara a na-akpọ Ibe Ajụ Nne m Olusa, ya bụ ọkpara ụmụ Ọfọ na Ugwu Ngwu niile gba gburugburu, ọ dị ndụ, ọ na-abịa mgbe ahụ ya na Ibe Ajụ na-anọ. So mgbe ahụ anyị niile nọ, abụ m secretary by that time. Ọ bịachara, anyị sikwa ebe a gụpụta ụmụnna anyị, ha jee wee jee mata ebe ọ nọ. Kemgbe a na-eme nzukọ a na-akpa nkata na-akpazi ya bụ nkata ka ọ ghọrọ ngịga, mmadụ dịka Kanu Nwankwo so n'ogo bịa ya bụ nzukọ? O sobeghị bịa, and ọ ya bụ ihe na-ewute anyị. Ya bụ isi afro kwaba okpu, ndị niile bụ ndị na-ajụ abịa maka ya. Ọ ya nwa bụ onye a na-ene anya maka an international hero. Afọ mbụ Chidozie Nne m Olusa, abụ onye ụmụ Okay, so I'm Lagos. I'm Lagos. I'm a business in Ikeja, computer village Ikeja. Quite alright. I'm there now bomb na phone na agbam gbasara Kanu Nwankwo no nwanne anyị nwoke this and that. So mụ obi adịkwa m ụtọ, mụ na-agbakwa na ajụ na adịkwa sure asị na ya. So obi dị m ụtọ no my brother called because na a word nwa word ka ọ bụ brother. So obi furu m abatakwa m aka na-ekwu ya gbasara Kanu Nwankwo. So obi furu m ụtọ. Biko kedu afa gị? Afa m bụ Chioma Nebolusa. Kedu obi dị gị mgbe ị nụrụ na Kanu Nwankwo bụ nwanne nwoke? Obi dị m ụtọ nnukwu because ọ tị na oge anyị tabara ahụfa ya na-asị dị ka onye dị ntụ ọ bụrụ nwanne anyị, mechakwa ọ bụrụ nwanne anyị n'ezie. Ya bụ ifu ya mgbe ahụ ọ na-agba bọọlụ dịka ya bụrụ na nwanne nwoke. Ọ dịzị m ka na ọrụ dị m ka na. Ị ga-akwazi ọfụma nna. Mmụọ bụ Ambrose Ọfọma. Mgbe Okonkwo bịara ka ya mata ka ụmụnna ya dị, mụnwa nọ ka ọ na-abịa, ọ kpọrọ nga a na-akpọ Abigail dị ọcha dịka ndị ọcha wee bịa na ya bịa nọsịkwa bụ ndị be nne m Olusa ụmụnna ya bịakwa na Chikwe. Anyị wee bidozie mgbe ahụ jerịtaba
dịka iji gosi o nwere ndị si ebe ọzọ na-eme n'ụdị ka ha jebe ka ọ bụrụ nwanne ya mana eziokwu na ọrụ Chineke na-akwụ ọtọ ọfụma ọkwa ịghọtara. Okonkwo anyị na-ekwu ya bụ nwanne unu nwoke onye izizi ahụ si ebe a pụọ ụzọ ije. Yes, ọ bụ ya bụ onye izizi. Ya bụ na ọ kpọtara ụmụaka ya bịa ụmụazị ya ka ọ na-achọ ka ha ghọta famili ha si wee ruo arụ okwu enyi mgbe o jiri bụ ije ka o ji kọwata anyị na Kanu Nwankwo a bụkwa nwa ya ka ọ bụ ahịa mara ụwa anyị wee na-ejerịta na-akparịta ọfụma. Ị ga-elota ihe dịka afọ ihe anyị na-ekwu mere afọ ihe anyị na-ekwu kịta ị ga-elota mgbe o mere? Mgbe ihe a mere bụ ọgụ ahụ ịtọ na iri o jiri bịa ba izizi de ya anyị o wee bido njetarị ya bụ 70 years mgbe ahụ ka anyị jiri ghọtabazie gabazie anaghị abịazi a na-abịa o wetị kwukwe na ọ bụ ije ka ya jiri obodo ya dị ebi ya dị ya ejiri adị ya mma ya wee nọrọ ebe ahụ nụba nwaanyị mụbakwa. Mgbe ahụ nne na-akparị ọ na-akọrọ unu na a na-eme ya dịka onye mbịara ma bịa ebe ahụ? Eme ha ya omume bịa ya bụ na ha nabata ha laikichala ya laikighachi dịka ntụ ntiri ghọta ọ kọrọ ihe niile na onwekwu ihe na-enye ya nsogbu biko n'ọrụ oyibo ka o jebere onwe ịma o nwere obodo mmadụ ji eje ọ nọgidezi ọdịdị ya dịka ekwute dị na nga ube ive ndị ọ bụghị Lagos ma ndị tọrọ ya atọ ji achọ ube ya jiri eju mana o mere chọba ya. Ọ dị mma ịfụnanụ nkwado dị iche iche nkwado ihe a ha na-akwado bụ n'ụdị gịnị na Kanu Nwankwo na-anata dịka ọ na ha ekwekwa o wee kwuo ruo n'Okija ịfụgana ma ụfọdụ ndị na-asị na ọ bụ nwanne anyị obi dị anyị ụtọ na ọ bụ nwanne anyị mana Kanu Nwankwo bụ onye Okija. Ngwa anyị ga-aga na agba nke abụọ nke ya bụ nkata maka na ka o ruru ụbọchị ahụ ịma na dịka nkata anyị na ha gosiri na enwere mbọsị atụnyere bụ mbọsị e kwuru na Kanu Nwankwo na ụmụnne ya na ụmụnne ya ga-esi arụ Chukwu naghachite ebe ha si bịa bụ Okija. Eziokwu bụ na enwere ndị na-anaghachite azụ mana ndị ahụ Kanu Nwankwo so n'ime ya ka ọ n'oso onwe bụrụ na anyị ga-aga na ya bụ mmemme ka anyị tụpenyetu na azụ etu o si mee.
Afọ Vasco Okeke, mụ abụ onye ụmụọfọ Okija. Dịka otu isi wee nụ mụnwa si wee nụ ogwe ofu ya ka anyị na-anụ mana ọ ka mma na mụ anụ ọmụ n'ụlọ mana ndị nke nụrụ n'emu bụ ndị ụmụnna bụ ndị isi ndị mmụọ nwa ya ndị otu ha ị na-anya n'ime ebe a kịta na mụ mmega mụ ga-afụ pipụl n'ebe a ha so na ụmụnne ya n'ebe a ụmụnne ya ụfọdụ famili ha abịakwa na Okija ndị ogbe anyị na ya ụmụnna nọkwa ya so ka esi kọdụ akụkọ ha maka asị gaba mana wee na dance na today na Kanu Nwankwo ga-abịa na Okija anụnwa bịa n'ogbe ha bụ ụmụọfụ. Aha m bụ Dr. Michael Obodozie. News bụrụ na Kanu Nwankwo bụ nwanne anyị nwoke and na ọ ga-anọta tata asị nwanne anyị na anabe nna ya. Afọ m bụ Mrs. Christiana Ikwueke. Abụ m onye ụmụọfụ anụnwa. Ife anyị na-atụ anya ya bụ na anyị nụrụ na onye a na-akpọ Kanu Nwankwo na-abịa na ọ na-anata be nna ya ya ka obi dị anyị mma anyị na-ene anya na-asị ka anyị fụ ozugbo ka o mee n'anya ka anyị fụ ya life ka anyị mara na eziokwu ka anyị nwee aṅụrị pọrị na ka obi bụ anyị onye ọbụla tụka lịlụ ọnụ edozie Igbo Ugwumba panitelanụ emelika gemi Igbo banye ihe okokoko Ugwumba panitelanụ ịmadikwa omenala Igbo maka na omenala amaka mma ngwa na ịka ihe ọrịa anya bụ egwu Igbezukọtalanụ Ugwumba paniela Ugwumba paniela Ugwumba panitelanụ emume ji mara Igbo niile Igbezukọtalanụ Ugwumba panitelanụ Igbezukọtalanụ Ugwumba panitelanụ Ugwumba paniela nwanne gbebere m oyoyo Igbezukọtalanụ Ugwumba panitelanụ emume ji mara Igbo ka anyị na-eme ọrụ ugbo na azụmahịa Ugwumba panitelanụ emume ndị Igbo ji akpa nganga elimuju ọfụ ọnụ ya Ugwumba panitelanụ Igbo bịala izu ije nnọọ onye obodo gbawa bababa Ugwumba paniela nwanne m ịmadikwa asụ Igbo Ugwumba abịa n'ihe Ugwumba panitelanụ ịmakwa mana Originated ha ma ha na-agba na fonu ha na-ekwu na ha na-abịa mana ndị nsogbu ahụ bụ mmadụ ọ na-abịa ike oge adịghị esoji agba ike asị na na-abịa anyị apụtakwa ha mana etosi na-adị arrangement na ha mara nnukwu mma ibere nke mgbe yesterday anyị na ha na-akparịta asị na ha na-abịa n'aka mkpọ ịpụtasị anyị na-adịrị ọzọ nọ na-abịanụ mana ọ bụ onye anyị fụrụ anyị ewere na-azụ anyị onye nwara ụmụnne anyị na ndị bụrụ anyị n'anya na ndị na-ala ụsọ mmadụ maka mmadụ amaka maka na ọ maka ịhụnanya ahụ ka unu na-ejide ebe a unu enwefe na onye oke na ihe ọ na-ayọrọ Chukwu ya bụrụ na mmebi mmebi n'ụzọ ma nwa azụ eti ala mmebi anyị na-ahụhụ na ha data ha eji ha daghị taa amaza mmụọ ya ka eji emezi ka chi jinata kwuo gbagharị ndị bụ ebe a na ndị na-ana ana ma ndị na-abịa abịa ka nkụ anyị nwere na-ayọ Chineke ka onye ubi otu ahụ dị na ha gaba ka ha bịa ka anyị na ha nọrịa na anyị ma na ha gazie na ha agwụgwọ ndị be anyị na anyị na ha ji obibi n'ọbụla bụ ebumnobi ndị be anyị oge ohere wee na-asị ndị niile bere ya Chineke gozie ụlọ ụlọ nwoke bụ ihe oke oge onye ọbụla ga-anaga onye ga-anaghị n'udo na ọṅụ ka anyị chee ndị a na ha ga-abịa n'ụlọ eluigwe in Jesus' name. Ife a na-abụtụ ụmụ mmadụ ọgụ oge na-agbapụ mmadụ okwu ebe a. Mana ekwesị na-adị, eji ha anaghị ete. Mana onwe bụ onye anyị fụ, anyị ewu na-azụ anyị na ha ga-abịa. Ka anyị chee ndị a na ha ga-abịa. Ka anyị
Please, no one too much. We do not get part of the time. I will give information about my son here. No, Jehala. I'm a good person. And then that's the one and I'm going to make my life. And the one to make my I will make it. On my come on, my husband, I am a good friend. You have your Bible. Why you? I am going to go on live. So at the time, ọchọwazie ka ha natakwa be nna ha. Ọ ka nọzi ebe a sị otu ha na-ekwu ka ha nata anyị nwa na-emekwa na arenji wee jiri nwa na-eche because na o nwere ka onye aha ya bụ nwanne esi na ya bụ nwanne maka na ọ fụrụ ihe ọma dị bụ ụnụ mana anyị mere mba mezie anya chụkwa chọọ n'ọdịnala chọọ ntọ na ana ndị ahụ ọ bụ yes na ụmụnne anyị eziokwu. Coming. As you are talking to me now, Hannah, my father, now communicate. Keta. Hannah, don't worry. Udode. You know me more from her. Yeah, I'm a footballer too. Yes. I get your bottom dada. No, I get your bottom dada. What I got one more time, I hold the
anyị zukuru ka eme ihe ọ na-agbabata nwa maazị orenji ya kochi ya ga-ezi agba bọọlụ afa m bụ Ikenna Ugboeze. ebe anyị nọ bụ na Umuofo Okija bụ nke dị na Anambra State. Dịka unu ruru ofufu ma ndị kwu n'elu ndị kwuru n'elu onye ọbụla chọrọ ka ahụ Kanu anya unu hụrụ ma ndị gbazuru obodo niile zukọrọ ma ndị okenye ma ndị ichie ekwuo na ya bụ ihe onye ọbụla wee pụta ka ahụ na Kanu na-abịa mata na mgbe ahụ bụ mgbe Kanu ka na-agba bọọlụ na-agbata ya mma ya bụ ihe wee desa obodo anyị bụ Naijiria anyị ọ bụ nọ na Lagos ọ na-ekwu ebe niile anwesị ka anyị ruo Okija wee hụ ya bụ ihe eji ama odogwu ihe eji eme egosi na mmemme a na-eme kara aka bụ ọ bụrụ na agbapụrụ ọnụ egbe mkpọ na ana ndị oyibo na-akpọ 21 gun salute unu fụrụ ebe edewere ya bụ egbe mkpọ na ana ọ dị ọgụ na otu bụ nke a kwadoro ịgba ma ọ bụrụ na Kanu Nwankwo na ụmụnne ya zochie mana ọ dịghịkwa m ka emechara gba ya bụ ihe nwoke anyị na-achị azụ ka anyị na ha kparịta mmadụ niile na-ebe a nọ iji wee gbaa osiarụ si na ha hụrụ Kanu Nwankwo na ndị be ha ka ha na-abịa ma ugbu a ka o si na dowe ndị ahụrụ ya bụ na ya bụ ihe a na-ekwu maka ya dị na-adịzi ka ọ bụ okwu ụgha ka a na-ekwu maka ya maka elewe ka amneta ya bụ nkata a na-akpa ma o nwere ike imesi ya n'ikpeazụ ghọrọ ngịga ndewo mana ile anya ọ ga-asị na chejidego anya dị ndị mmadụ ka onwe ihe na-eme ka nwere anya na ọ ga-abịa. According to the masses, ha ka na-eche ya n'ụdị na ọ ga-abịa ọ bụgo na by 12 o'clock nke ime abalị na ọ ga-abịa mana anyị ka nwere olileanya na ọ bụ na ọ bịa tata na mbọsị ọzọ na ọ ga-agwakwa anyị na ya ga-abịa ọbịa oke olileanya a sị na ebe na ya dị ya abịa na ọbụgo ndị mmadụ si n'ọnụ n'ụzọ ụfọdụ si n'ọbịarubego so ụfọdụ si n'ọnụ ụfọdụ si n'ọnụ ya mma na ebe ahụ nọgide ebe a tiri chie jie ọ bụzie na ọbịalọ ama m na ọbịalọ mana mụ nwere m ka were anya ọka ya bụgoro ofu okwu ọzọ ya ebe a okwu ofu okwu ozugbo gosi n'ọbụ onye Okija. Afa m bụ Evangelist Mayolas Okeke. Ihe m bere ime ebe atọ a bụ na abatara m because of this Kanu Nwankwo ka m ji si all the way from Lagos wee nataba today wee sị ka m bịa jiri anya wee gbaa Christmas biko ntu esi na-agwa m na Kanu Nwankwo bụ onye Okija ana ha na-abịa wee si oke na mmeji anya m juru uche m wee notisie ka m fụnarị ihe na-eme n'obodo a taa makwa ma ọ bụ eziokwu ma ọ bụ asị ile anya ugbo ọ dịzi ka ya bụ ihe a na-ekwu ọbasị n'ihi na onwe bụ onye ahụrụ kamgbe ehihie a nọ ebe a kedu ihe obi gị na-agwa gị ha nwere ike imechi abịa ka ọ na ha aga ihe obi m na-agwa m duto ndị afọ gasịrị ebe a na ndị obi na ndị ichie na ndị nwekwa ana ha na-enyekwa anyị nkasi obi na-agwakwa anyị na ha ya abịa na ha nọ n'ụzọ na-abịa abịa mana ndị mmadụ alawasịgo na ha bịazi aka n'ụlọ ga-akpọpụta ndị bịara ịbịa ndị mmadụ anabasịgo obezie mana ọ bụ na ha bịakwa dudu ntu esi emekwa omenala na Okija enwekwara ike ịmakwa ekwe agwakwa ndị mmadụ na-aga eme gịnị na ha ya abịagharịkwa mgbe ọzọ ka ọ wee bụrụkwa eziokwu na ihe ahụ a na-ekwu na eziokwu ka ọ bụ. Thank you. Afa mbụ LS Agborike onye Umuofo ụmụzi ụmụ Okija kịta na-agwa okwu na anyị na-enweta information na on the way so by the total grace of God anyị abịa
so netụfuru anya anyị abịa Kanu Nwankwo azụ onye Okija ka ọ bụ and by the future grace of God forget about it ndị be ha bego before at least ha bego ebe 4 times mago anaghị nwere anya na ha na-abịa ihe mere n'obodo ịma na ogbu mmadụ abụghị ịgba akwụ Kanu abụọ mmadụ nkịtị ya asị nọ na-abịa otorebe ọ na-abịa nke bụ eziokwu a nọkwa na-echi ya nwanne anyị ka ọ bụ ndị ọ ka na-abịa na-echi ya ihe bụ emume bụ na ihe ọbụla megidere ndị ichie na ndị ọzọ epụta na ọ bụ obere ihe nze a na-atụ asị o nwezi ọrụ ọzọ anyị ketara taa mbọsị nke na mbọsị nke anyị ebe a ka anyị nọ afọ mbụ Chifu Vitus Nkami Igbo Udode Kanu Nwankwo na ụmụnne ha na-abịa because na ha si alọtere aka enwere so many hold up on the way they will still come na mgbe anyị abịazi ọ na-ewutezi na mgbe anyị abịa ọtụtụ mmadụ niile zukọrọ ọnụ anyị afụzi ha ọ nwere ike ịbụ sọsọ ndị vileji anyị sọsọ maka Okija niile zukọrọ ihe lokal gọọmenti zukọrọ Naijiria niile zukọrọ wee na-echi ya mana ha abịaba mana anyị mana ha ga-abịarịrị obi adọrọ m mma wezi ga nakpube na ma country home ka jesu ike na bem anyị wee na-echi ya maka ọ na-eri eke mmadụ n'ike okwu ahụ esi osi n'ọnụ n'anya na-abịarịrị maka ndị be ha abịago mbụ anyị esiere anyị nke mbụ siere na second one siere na third one ka esitere ya mana afọ abụrụ mana ụdị ya na-ebu okwensu n'ọnwa dị ya so ọ ga ọ bụzie na ndị be anyị na-asị asị ha abịago esoro mfụ ha mana ozi taa ka e kwuru anyị anabata ha n'igwe mana ndụmọdụ na-enye ha bụ ha nwere nchekwube na Kanu ya abịa ana ọbịa ya abịa ọ bụrụkọ ya Okija na ọ bụrụkọ ya Okija n'ọnụ ọ bụzie na ọ bịapụziri taa ihe ọ bịazikwure anyị agaghị enyezi ya ụdị ya yọọ ya nwa ya kpozie anyị si anyị bịazie siziela anyị ori gbuola anyị efi were helikọpta daa maka na ọ sị na abịa ihe ọzọ na ụmụaka ba ha ma nzuzi olezi m onye ma bịazi na-eyi ụja sị abịa anyị ewere bịa enyego ha n'obi na mgbada ebe nọ ọ dị mma otu ihe doro anya bụ na ndị ahụ ji obi ha niile pụta ịnabata Kanu Nwankwo mana onye otu mbụ Nwada Chinasa Nweme dịka ọ jụrụ ha ọ bụrụ na onye a chọrọ ịnabata ọ bụrụ na Kanu Nwankwo eso ya bụ ihe ọkara ide udetu ahụ ọ bụrụ na onye a chọrọ ịnabata onye na-alaghachite azụ site na Arochukwu naghachite azụ na Okija ya na ụmụnne ya na ezinụlọ ya ọ bụrụ na ọ bụ dịka onye na-eme ihe dị agha dịka mgbe ahụ onye na-ekwu mgbe ahụ dịka onye na-akpa ike na ụdị arụrụ ana bụ Deli Nwamama wee jụọ ha sị ha ọ bụrụ na onye ahụ na Deli Nwamama bụ ihe si Arochukwu na-anaghachite Okija unu ga-apụta mechie ihe unu na-eme maka dịka anyị hụrụ ha tụchara m ego ụbọchị ahụ obodo ọbụla tụrụ ego ezinụlọ ọbụla tụrụ ego na a na-anabata Kanu Nwankwo ọtụtụ n'ime ha akwadokwa na ihe Kanu ga-emere ha ma ọ bụrụ na erute ma ndị nke na-egosi etu a ga-esi hazie ihe ka agba bọọlụ mee na eziokwu Okija nwekwara mmadụ n'eziokwu ka mgbe unu mana enweghị na onye a tinyere shuga ma ọ bụ nnu n'ọnụ o wee gbopụ ya maka gịnị Kanu Nwankwo bụ oke mmadụ onye ọbụla chọrọ ka nwanne ya bụrụ onye gbanitere Ugbobi Igbo daalụnụ ka anyị gakwa n'ihu dịka anyị na-atụ anya Kanu Nwankwo ọ bụrụ na o wee gosi gasị na Deli Nwamama bụ onye Okija ndị Okija nwere ike ịpụta bịa zute ya nabata ya n'Okija ọya ka m na-agwa so na otu onye na-ekwu na ndị ụmụọfọ na-akọwa na Kanu Nwankwo bụ nwanne ha nwoke ma mụọ na-asị na ọ bụ na mgbe anene nọ na ndị ụmụọfọ agha ekere m na anene ya bụ nwanne ha nwoke ndị dịka ejụrụ m Deli Nwamama ndị ụmụọfọ agha ekwekere m na Deli Nwamama bụ nwanne ha nwoke kama na Kanu bụ star ka ndị ụmụọfọ ji ekere m ọnụ nwanne ha nwoke Deli Nwamama sadị nke ya bụkwa onye ukwu mana agha chọọ ya ihe dị maka na eme ọ maka ọ bụ Kanu bụrụ onye wafụrụ n'aka ji ụka gbakọrọ ọ bụkwa na ya bụ ụlọ nwoke o si eme ọ bụkwa ya nabata maka ọya ọdụ Okija chụrụ ha Okija dị ka Amerịka anyị riri nne a chụrụ mmadụ ọ dị mma ọ bụrụ na mgbe ahụ anyị ga-etinwe aka oyibo nsogbe n'ihi na ya ka ya bụ ihe dachara ọ bụrụ na anyị ezuteghị Kanu Nwankwo jụọ ya ọ dịka onye nyụrụ nsị na-atụpụghị ọnụ ngwa ka anyị zụtanụ Papilo Maazị Kanu Nwankwo ka anyị jụọ ya ihe o chere
maka ya bụ ihe. Ndị mmadụ na-anụ maka Kanu kwa mgbe Igbo. Ọ dị mma ajụjụ ejuru ọkwa na ihe ajụziri ezi na esi na okwu oyibo all that glitters are not good. Ugwumba palitela no imakwa omenala Igbo banye. Nwa anyị ga-aga na agba nke abụọ nke ya bụ nkata maka na ka o ruru ụbọchị ahụ ịma na dịka nkata anyị na ha gosiri na enwere mbọsị atụnyere bụ mbọsị ekwuru na Kanu Nwankwo na ụmụnne ya na ụmụnne ya ga-esi Arochukwu naghachite ebe ha si bịa bụ Okija. Eziokwu bụ na enwere ndị na-anaghachite azụ mana ndị ahụ Kanu Nwankwo so n'ime ya ka ọ n'oso. Aha m bụ Johnson Belimako. Kedu bidogoro nsi kọtụrụ anyị akụkọ a etu o si mee na mbido etu onye nna m zakọrọ m. Ọ bụ onye bụ nwa amadi mụtara ịbụ nwa ya n'afọ ka ọ bụ na ọ mụtara onye mụrụ ka ịma Igbo na-asụ n'onu. Ọ mụtara ụmụ 10. Ọ mụrụ ụmụ 10. Ọ mụtara ụmụ 10 karịa dị. Ka m oge mụchara m. Onye dị ndụ n'ime mmadụ 10. Nna m kọrọ m akụkọ ebe a ka esi ihe mere eji bịa ahụ lee gara ịpara nkwa watọrọ ya ree na bende na onye kpasara eji ebiba ya bịakwana ebe ahụ ya bụrụ ime ụlọ bụ obodo aka nchawa ọ bịa ejikọta obodo na isi owusi wọrọ ntị ya na-ekpe oyi onye na-ekpe ndị ebe ekpe ihe ekpe ka na ndị ebe na-ebisaịdị ya bekee ajụ ebe ndị gị mere eji ebisaịdị onye mgbe dum ya sị ndị ebe ndị asị na ala eri ngarị na ihe mere a na-ekpe onye ikpe mara ama ya ndị ebe na-eri ngarị ama onye ikpe amaghị ikpe onye ha otu adịkwa gbuo akwụkwọ m na-elekọta amaala niile ndị oyibo ahụ ugbu a. Ihe nwetara n'ihe na-ekwu bụ na ọ gara ibute ụkwa wee tọrọ ebe ahụ ya mgbe a na-ere mmadụ mgbe ochie. Onye a tọrọ my father. Yes. Mgbe ị na-akụrụ ụmụaka kedu ha na-afụta onwe ha dịka ndị ọkwa bend? Yes. RC Okperenyi in Bend local government. Onye ọbụla aṅụjuru mmiri ara afọ biri n'ala ndị ọzọ ga-eme emechaa chọpụta na ebe ahụ ibi n'ọwụ ala gị obi kwesịrị ịdị onye ahụ ụtọ ebe na ọ chọpụtara ebe wụ ala ya and ihe m ji kwere na ebe a na ọwụ ala m wụ papa nọ ebe a ọ ya nwatọrọ papa mụrụ papa nke mụọ so ọ sị na nna ha wụ Belimako dịka a gbara ya n'ohu na ọ na-akọrọ ha na ihe mekwara nụ ọ bịaghị mgbe ọ na-akọrọ ha akụkọ a na o rute na a ga-ejichi ha niile na ha ga-alaghachite so dịka akụkọ ahụ si gaa ma ekweta na ọ wụ eziokwu so obi dị m ụtọ nke ukwuu na m chọpụtara ebe m si ebe akwụkwọ ruru m ala. Ihe mere anya bịabere bụ otu ihe a mbụ ndị mmadụ ochere ochie asala obodo mepechala anya ọ na-atụ egwu mere anyị ndị amabụghị ebe a mbụbụla ọ na-atụ egwu si ya ruru ụmụ ya ụmụ ya hiri nne ụmụ ya ka anyị nọ nga laa kpara we bịala na ndị baga isi izi wekede ka agaghị osi ka o si ziri ya ebe ahụ onye mere Afọ m za Lawrence Johnson. Mgbe ị nụrụ ya bụ akụkọ otego anyị ji nụ akụkọ ahụ ma na-enweghị onye ga-ezi anyị ụzọ ma ọ bụ Chukwu bịa rọpụta ofu onye wee bịazie n'obodo a na-akpọ Arochukwu
bụ the branch of Bende ebe nwere plantation so a na-akpọ Okperenyi isi mkpu ka ọ bịakwutere na-ajụ anyị ajụjụ ihe dị jigasị otu anyị si nweta gbasara Okija anyị na-akọrọ ya si ya ọ ka bụzi inweta ebe ahụ ka anyị jee tụọ ero chọpụta ụmụ nwanne anyị n'ebe a ma Chukwu mere ebere anyị bịa nke izizi bịa chọpụta n'eziokwu obi jupụtara ndị ụmụ nwanne anyị n'ebe Okija ụtọ bụ ụmụ Ezeke Ụmụọfọ anyị wee susute ọnụ ebe o hiri nne ma yizie ụbọchị anyị abịa chi ọzọ bụ nya jere eje. I am the chief, the traditional prime minister, Chief Christopher Okoro. He would try about I be no one. Ageko. And now you see Okija. So the people in the Totarani, I got an off ma. But in the Kayakota, I bet Chopatazoku. The Kanya will live with Zoku dear. Woman, I can water. Even when Indian Nine, I can go on your Okija. No, now why? Abia State. America. I matter. La wende wanda Okija. Wabia habi a burial. Sura Liam Mad. Kai Mekuna, you be seeing Ike. How's your going and dying? Catch your Arabia. Hajimoto, one boss at Sibia Obreni. Liam Mad. So come upon Annie. I want a in a harbor. Ibetamazo. I can piace la September. Pianotawe, Landa on the by Nezu. One never pele moyo, Beluguarano, Ibazuka, Ugwumba Panitela, Nemumeji Mali, Bocanina, Magandi, Beluguarano, Walubona Sumaya, Ugwumba Panitela, Nemumendi, Bojia Banganga. Anununa. Kanu Nwankwo bụ onye ama mana ụwa niile na o si na agbụrụ ụlọ enwere ike ịkọtụrụ ndị na-ene anyị ihe gbasara Kanu Nwankwo na ije unu na Bende. Ihe mara ihe ugbu a bụ ihe njenje ya pụta Kanu Nwankwo ọ bụ onye ahụ but ọ bụ onye ime ụlọ anyị ụlọ obodo m akọkwe kama ọ bụ onye ahụ anyị na-abụ otu ogo Kanu Nwankwo anyị na-abụ otu amaala na aghọtacha misi na onye arọ o so na ndị otu kwesịrị ịbịa ịnaghachite ihe Okija ebe a mba o kwesịrị bigo ọnwụ ụlọ amụrụ ụlọ anyị ndị na-atụ ime ụlọ nke obodo m akọ ndị nwekwara ime ụlọ nke ha ka obodo ebe anyị biri bịa bụ Nnechi Ogbonna Johnson Agbelimako ebe a ka nọ mụ anyị ebe a ka anyị nọ to so ebe a ka anyị ma until abịazi bịa gwaza anyị na enwere ebe our grandfathers ma ọ bụghị ebe a nke ochie. Adị m very happy, adị m happy mgbe m nọrọ ya sị ka anyị ga mara ebe ọ bụla because ọ bụrụgodị na nwa amụrụ na-amaghị nna ya otolite akọrọ ya ka ọ sị lekwa ebe nna ya si ọ ga-adị happy ịga mata ebe ahụ nna ya si da na ịnọrọ ụlọ ala akpọ ya bastard ọ ga-ala ka ọ ga mata ebe ahụ so mgbe m nọrọ na nna m na ọwụ onye Arụchukwu n'osi Okija anyị dị very happy ịga mata ebe ahụ even yesterday na-abịa anyị niile dịcha happy on the way coming. Mgbe na Lagos a ga na-akụ Kanu kedu etu Kanu si ba akụkọ Kanu si bata n'ime mụ amakwa onye kọrọ dị sembet ọ bụrụ for Kalu onye family nke anyị nwa na family ha ọwụ dị same bet anyị relate kwara but ihe mere bụla otu anyị nwa na-aza nnọchiri na aha nke ha nwa dị iche aha nke ha bụ Kalu family so nke ha dị iche but anyị na ha na bụ relate kwara like o kwesịrị ọsọ ga-eso anyị abịa but because of the ball ha nwere today mere o ji sị na ọ ga-abịazi
so I believe lo ihe mere onye nyere news ahụ ji new the news ọ chọrọ iso abịa but because of match ha nwere today ọ ihe mere ọbịazi ọ bụghị lọ mba ọ bụghị lọ bụ onye Okija but o filiri iso anyị aga ka ọ gaga mata the place ọhaneze mmanụ aha m bụ Godwin Chijioke iwe onye nwa onye Okija ọdụmanya ya nwere ọ mara anụ ịza onye Okija aga m aza ya maka ebe nna m si kedu ihe jikọtara unu na Kanu ịma na abịa na family ị ga-ama ndị gị na ha nọkọrọ but abịa n'ezi ndị ọzọ ga-esokwa ebe biri na the same ezi so Kanu wụ onye biri anyị so anyị biri na the same ezi the same let me say a town also biri ebe ahụ but o relate ya anyị so na ndị na-anata ana-achịta Okija so akakwa na ọtụtụ ndị mmadụ kwenyere n'eziokwu na ọ ga-eso nata ụfọdụ nọ na ihe na-eche na Kanu na o nwere ike ọ ga-awụ nghọta ihe ha ghọtachaghị otu esi kọrọ ha maka irute na be anyị ga-ahụkwa ebe Kanu Nwankwo but ọ gbasaghị anyị n'ọbara anyị na ya na-awa awụghị mgbe anyị na-anụ ihe anyị na-anụ na Kanu Nwankwo na Sue na-abịa na niile bụ otu ezinụlọ ka nke si bụrụ eziokwu Kanu Nwankwo wụ onye village anyị onye village anyị kpọmkwem kama abịara kindred la relation ọgwụcha relation anyị but anyị gbara diresi ego ọ ga-eji nwee ike bịa njem ya anyị nwee ike meet up because as ugbu a bụ season ha enweghị efe anyị enwe ike nwetalie ọ gwara village anyị kpọmkwem onye arụ isi mkpu village onye nke anyị but abịara relation anyị na ha abụcha but ọkwa otu village nke anyị ị na-akọwa na ọ bụ na akpara ya bụ ntọala gaba n'ihu na o nwere ike ọ metụta Kanu Nwankwo ọnọdụ Kanu Nwankwo ma the same village with me at Anọ na asị m ọ bụ na akpaba ya bụ ntọala nke ọma kpara ya ọpụta na ọ bụ na akọgide na o nwere ike ruo mgbe ọ ga-emetụta yes ọ ga-emetụta because anyị otu mmadụ the same yes anyị the same village that area otu ụmụnna enwere ụmụnna nwee village that is I the same village kpọmkwem okay ọ bụghị ụmụnna ọ bụghị relation anyị metụta batụ anyị dum otu obodo ahụ so ọ ka nkwara ike enye anyị na-eme anyị nkwara ike edule ụmụnna ahụta onwe unu dịka ụmụnne yes ahụta onwe the same village otu obodo bụ na nwanne kedu ihe jikọtara Kanu Nwankwo n'ụnụnwa ihe gbasara akụkọ anyị na-anụ kamgbe bụ na Kanu bụ onye Okija na ha na-anata Okija Kanu Nwankwo onye village Arụchukwu onye isi mkpu wụ nke anyị nwa bụkwa isi mkpu n'ọnọdụ otu o si mee n'akụkọ nna akọ gbasakwara nna bụ nna nke mụnwa nna m nna ya nke Kanu Nwankwo ama nkọtali ọnwụ nna ya ga-akọtalitu mana ọ bụ ofu village na ofu compound duto otu anyị sikwa na-agba na bịa nwetakwa ọnọdụ ebe a bụ ebe anyị bụkwa otu gbasara Kanu Nwankwo n'ọnọdụ na ọ bụ onye ebe a mana ụfọdụ ekwuo na sị na osoho na ọ bụghị ihe gbasara na-achịte na mpaghara nke Kanu ha isi bụ n'ime ya bụ na Kanu abụghị onye Okija maka ihe na-ekwu na Lagos niile bụ na Kanu bụ onye Okija na Kanu bụ onye Okija ọ eziokwu kasị Kanu Nwankwo ya nwa amabeghị ma ọ bụ onye Okija ya nwe na onwe ya amabeghị ma ọ bụ onye Okija n'ihi na o so ebere gbawa bọọlụ bifo pụwazie obodo oyibo ọzọ ma ọ bụ nna ya nwere ike ịjụ ajụjụ jụta bịa kọọrọ ya dịka akụkọ mgbe ochie na-ekwe ebe nna ya si pụta bụ onye gbasaziri ebe a mana dịka ị na-ekwu na-abịa n'isi ngwu ahụ isi mkpu niile wụ ụmụnna ya wụ eruo n'ebe ahụ tupu ị mara na isi Okija ị na-azụ onye isi mkpu ya nwere Kanu Nwankwo na-azakwa onye isi mkpu ofu tụya compound dị mana onuwawo ndị matagoro na onu si Okija enwere afọ ọzọ a na-akpọ unu eji amara ihe dị iche dịka onwe ihe kewatụrụ unu na Kanu
Kanu Nwankwo bụ onye isi mkpu anyị nwa bụ ndị isi mkpu ma ị bịa na isi mkpu enwere ya na-akpọ kọmpaụnd dịka ọnụmara na ọnụmara n'otu vileji ahụ ihe bịara vileji ọhụrụ ọnụmara Nwankwo na dị kọmpaụnd ya ọwụwa ofu na kọmpaụnd nke ebe not the same village. Nya ebe a na-eme mmemme ịnabata ụlọ bụ unu na-abịabeghị ihe na-ekwu ebe niile bụ na Kanu so abịa enwere etu ha si n'ụchata n'ọnụ ụlọ na Kanu so Kanu na ndị na-abịa ma ọ bụ na o kwesịrị iso onweghị Kanu onweghị oge anyị na-anata ozi n'ọnọdụ ọ nọ n'ebe dị anya n'ọnọdụ n'obodo oyibo nke na-agba nke kwesịrị ịgba bọọlụ ya esi dị ọwụ na kwesịrị ọ gbara bọọlụ ya esi dị nne ya bikwa n'Owerri yara nna ya abịa na ajụjụ abịa nyowe n'ọnọdụ nyomie nna ya nwere ike ịgbasa anyị nwa ya bụ na orukwa ugbu a enwebeghị onye ga n'ọnụ nkịta enwebeghị onye ga-asị na Kanu so ma ọ bụ n'ụsọ mana ọ bụ ofu ụmụnna onye ọbụla tụkalịlụ ọnụ ndị Igbo Ugwumba panitelanụ emelika geme Igbo banye ndị Igbo ihe okokoko Ugwumba panitelanụ ịmadịkwa omenala Igbo ndị Igbo maka na omenala amaka mma Ugwumba panitelanụ ngwa na ịka ihe ọrịa anya bụ egwu ndị Igbo Igbazukọtalanụ Ugwumba paniela Ugwumba ndị Igbo Igbazukọtalanụ Ugwumba panitelanụ emume ji mara Igbo niile ndị Igbo Igbazukọtalanụ Ugwumba panitelanụ ndị Igbo Igbazukọtalanụ Ugwumba panitelanụ ndị Igbo Ugwumba paniela nwanne gbepere m oyoyo ndị Igbo Igbazukọtalanụ Ugwumba panitelanụ emume ji mara Igbo ka anyị na-eme ndị Igbo ọrụ ugbo na azụmahịa Ugwumba panitelanụ emume ndị Igbo ji akpa nganga ndị Igbo elimuji ọfụ ọnụ ya Ugwumba panitelanụ Igbo bịala izu ije nnọọ ndị Igbo onye bụ n'ọgbawa mgbagbawa Ugwumba paniela nwanne m ịmadịkwa asụ Igbo ndị Igbo Ugwumba abịa n'ihe Ugwumba panitelanụ ịmakwa enwere etu esi afụta unu dịka ndị ọbịa n'ebe ahụ unu bi kịta ọ bụ anyị nwa latụrụ uwe ihe ụlọ eme mgbe ịmakọta ihe ụlọ eme lie ọ bụ eze warranty obodo obi ebi ọ bụ onye dị sọfa ihe niile emere eme ọ bụ onye bioro ego ya bụ na enweghị dịka mmegbu a na-eme no chọwa ịfụ ebe unu si emegbu ọbụla dị ya Chukwu mere ebere na onweghị oge nna anyị nwa nwetara ihe dịka akụkọ kụrụ anyị na a na-emegbu ya emegbu kama ya nwa bụ chief eze na-achị obodo ahụ ya nwa bụ eze na-achị obodo ahụ na-achịkọta ọra niile nọ n'obodo ahụ tupuzie ọ bịa rapụzie obodo a n'ọnọdụ ọnwụgo n'ọkwa nwa ya abịazie bịa gbagote orikwa ya n'aka chụghazie dịka eze na-akwachi obodo ahụ nke bịara Okija tata enwere mmegide ma ọ bụ etu esi emekpa unu ahụ n'ụdị ọbụla n'ebe ahụ si na-anata ugbo na bende lokal gọọmenti mba enweghị mmegbu a na-emegbu mana dịka histrị dịka akụkọ si kọọ ebe anụ na isi gị ebe ahụ ọ ga na-emetụ gị ịga chọpụta ebe isi even I chịkwara ọzọ this 10 years advance I chịrị ọzọ this year yes n'omenala ụfọdụ a na-ekwu na ndị bịara ọbịa dị echi ọzọ abịa n'ebe ahụ na-echi ihe dịka ọzọ ma ọ bụ anyị na-aba ekpe baba ma bara m ala
omenala dịka ihe obodo ndị arụ na-eme anyị na-eme bụkwa chief ọdịwo mma chief ọdịwo mma onwe mgbe unu nwere ike imecha kwakọrọ ya unu nataba bịa birizie n'obodo n'otu unu si ịma na ọbụgodị na onye pụrụ ọrụ oyibo rụchaa ụlọ na o mesịa ọ ga-alakwa na na na-atụ anya ịbịa ruo ụlọ n'Okija. Anyị na-aghọtala otu anyị batara na anyị ahụtala na Okija bụ ọbụ ụmụnna anyị anyị ruo den abịa nakwa ndị onwe anyị tụgharịa echiche kpọtụkwanụ ndị nọ n'ụlọ ekwe ihe anyị chetara reality so from there anyị enwe ike bịakwa bịa site okwu onye o ziri anyị ebe a ndị nkwere ike ka nwere ike alọta small gradually erubara abata obodo ha mere ka anyị mara zikwa anyị ebe our grandfather si nke bụ ebe ha je anyị jego dị a nọte aka today zikwa anyị ebe our land ebe our grandfather si pụta na onye ọbụla nwere na ọ ga-adị ha mma ka abịa were the land na-arụgasị ụlọ ọ bụrụ na enweghị ike ije na dia plantation ịbịazi ebe a bụ ebe a mụrụ ebu nna gị si nọzie relax asị ya father's land ọ gaghị adị publicized maka anyị chọrọ o nwere ụzọ mmadụ na-eji enwe obodo enwe bughachi gị anakwarị amarasị na ịbụ onye ebe ahụ but ọ ga-adị secretly until we comfort ourselves ya onye mere o ji na-adị ka akụkọ asịrị na-agwa ndị ụfọdụ ka na-asị na ọwụchaghị eziokwu na-achọghị ka ndị mmadụ maragodo ugbu a etu anyị pụtakwara na-egosi n'ihe onyonyo ọ dịghị mma etu anyị wonderful ọ dị na mma ya bụ na anyị na-ekwugo ihe zuru ezu ka ọ dị mma ọ dị mma ọ dị mma na ọ gbara ebe a emume ndị Igbo ji akpa nganga elimuju ọzọ ọnụ ya Ugwumba panitela. Ọ dị mma ọ na mgbe ahụ anyị ga-etinwe aka oyibo nsugbe n'ihi na ya ka ya bụ ihe dachara ọ bụrụ na anyị ezuteghị Kanu Nwankwo jụọ ya ọ dị ka onye nyụrụ nsị na-atụpụghị ọnụ ngwa ka anyị zụtanụ papilo Maazị Kanu Nwankwo ka anyị jụọ ya ihe o chere maka ya bụ ihe eziokwu ihe a bụ ezigbo ajụjụ ka eji na anọkịtakwara afụ anụwa akụkọ Okija na onye ọbụla ma aka nọ n'ezinụlọ ya mana ụta m si kọwara gị ahụ ndị arụchukwu mkpam na mmadụ onye arụchukwu ma ha ezukọ isi ụta na ịtụrụ m n'Owerri so na nwa akụkọ ahụ bidoro na-ajụkwa ajụjụ si na mgbe niile m nọkwa na-agba bọọlụ nwa na-ekwu okwu ya ọkwa Arịchukwu ka m na-edekwa na nke a na-akpọ paspọtụ ọkwa Arịchukwu nọkwa n'ime ebe ahụ na amara m ebe Okija siri pụta dọta anụkwara m obodo a na-akpọ Okija makwa na ha nwekwara ndị mmadụ n'eziokwu Kanu Nwankwo siri Okija uwe o siri ọ dị mma rugwe ugbu a dịka ọtụtụ ndị mmadụ na-ekwu dịka anyị chọpụtakwara ọ ka dịkwa ọtụtụ ndị kwenyere na Kanu Nwankwo enweghị ike ikwunwu maka ihe a na-ekwu mere ihe karịrị ọgụ afọ 4 ma ọ bụ ọgụ afọ 5 gara aga maka na onye bụ nwoke a na-ekwu okwu ya dịka ọ gara obodo Arọchukwu wee nọrọ ebe ahụ ọ bụ eziokwu na dịka ụfọdụ kwuru na atọrọ ya atọrọ ụnanụnanụ ebe nwa ya nwoke ka dị ndụ mgbe ahụ kwuru na atọrọ ya atọrọ wee tọbata ebe ahụ o wee mechazie bụrụ eze nke bụ na ọ bụghịkwa asụsụ ofu onye bụ nwanne anyị nwoke King Jaja Fopobo bụ onye atọrọ dịka ohu ruo ebe ahụ bụrụ eze eru ebe ahụ dịka ha kwuru na isi nkwu Okperenyi bụ nke dị na Bende lokal gọọmenti ha bara ụba ya bụ nwoke amụbana ya bụ nwoke bụkwa onye so na ekwu ihe ha na-eme n'obodo ya na ụmụ ya nke bụ na enweghị etu esi emegide ha n'ụdị ọbụla mana ihe anyị chọrọ ịjụ bụ ọ bụ ihe kwere omume na Maazị Kanu Nwankwo si Okija
maka na ọtụtụ ndị mmadụ ekwuo na dịka anya nwakwukwara ụnụ n'ime ya o ruru mgbe ya bụ ihe gafewere oke ya bụ ekwemaka gafewere ikpere aka wee gakwuru ndị nne na nna ha bụ nke m mara na ha dị ndụ mgbe ahụ wee jụọ ha ihe a na-ekwu ọ bụ eziokwu onye mara nna ya ma ndị gboo ma ndị ichie ma ndị nze na ọzọ wee bụrụ na ndị nne na nna ya gwara sị ya na oso ọ bụghịkwa na ọ na-akatọ Okija dịka ọnụ nụrụ okwu kama na osoghị na ndị na-abịa Okija. Ọzọ dịka ịbịa bụ nnabata nke a nabatara ya bụ nwa amadi ị mara na ihe gbasara ohu osu na-enye nsogbu n'ala Igbo n'ụbọchị tata mana onye dị etu ahụ gara ebe ahụ wee mụbaa wee bụrụ eze kedu etu nwere ike ga na-akpụ ohu ma ọ bụ osu. Anyị chọkwara ikene n'ebe ọ pụrụ iche ndị obodo Okija maka na unu gbọrọ ihe unu eri unu mere dịka ụmụ nwaafọ onye ọbụla hụrụ nwanne ya dịka a na-ekwu na-asị ọnụrụ ube nwanne agba n'ụsọ onye ọbụla hụrụ nwanne ya kwesịrị ịmakwa ya bie ya ọma ya mere anyị na-ekene unu maka nnabata nke unu nyere ndị ọbịa ụmụnne unu si ya bụ Arọchukwu wee na-achịta azụ dịka unu hụrụ enyekwara ha na ebe ha ga-ebi onye chọọ ịrụ ụlọ onye chọọ ime mmepe ọbụla ya nata na anabatara ya ọ bụghị dịka mgbe ụfọdụ na-abụ ụfọdụ ndị Igbo anyị enwere etu ihe si mee etu a na-asị hapụkwa ya ọbịa na ịzọsa m nke a dị etu a mba ọ dịghị etu ha na Okija maka na ndị Okija mere ka o doo anya na ndị a bụ nwanne anyị etu ọbụla ọha unu bịa ka anyị kee ya maka na nwanne anyị eri nri asị ka ebute ọkụ etu o si na dị ugbu a Kanu Nwankwo bụ onye Arọchukwu dị na Abia steeti. Anyị aga na be nne ya anyị hụrụ ebe eniri nne ya hụkwa ebe eniri nne ya mgbe nne ya nwụrụ na afọ gara aga enwe na-asị dobiko papilo daalụ mana ha ji nwepụta ihe a bụ ka ịghọta etu o si daa ụda ma kwuo daa ụda n'obi ndị Okija na ịbụ nwanne ha maka na gịnị Kanu bụ oke mmadụ. Ọ dị m ka ike na-eme ya Uju Mechi ebe ahụ onye siri na ọgwụ ọ bụrụ kwa ọgwụ. Onye ọcha asịrị na ọ chọrọ ifu ike. ihe abụ ụkwụ ọsọ nwaanyị na-agba chidala ya n'aka mana ọ na-asọ n'ụmụ nsọ. Ọ bụrụ na ọ bụ ọgwụ gị ya ị mara na ndị obodo a ga-achụpụ gị. Nwere ihe ị ga-eme ịṅụ anwụ gbaa gị ime nkọ gị ọjị na-eme anya ibutukọ onwe gị ana ka ị ga gị na obele nwa si na-agba egbe ọnụ. Master, Nche is thief goat, Ikenna man is do impediment. Ebe anyị kọ kịta ka a na-akpọ ifochakpi wọ.